Ebala Rambo. Get out of this place. Get out of this place. Get out of this place. Sorry, sir. Good afternoon. Listen, at the time I'm happy. Agala, I'm serious now. If I hear 40. Okay, sir. If I hear 40. Yes, sir. Yes, sir. How many years came on HOD? I'm 28. How many years came on HOD? But since last year. Okay, let church get prayer request. Oh, can the church can go? It's the prayer request. And when you the brand here na kuko. By one day. And when you the brand here na kuko. Yeah. Okay. I get an interview. Mana mtoala ye tupa ya luwa da chom kinyo uli ne kuya urejo. Kwa kwena ni yemna kwa. Yes, sir. Ya tewe phone na lage bilio toke lara maso. Kama ni yola mre ba kapa ni wa kwa dum. Yes, sir. Ya ure phone get we other side. E ga no fa mana me get phone ga no. The we other side get we na la mana ho we. Lazo. Onye no na ala wonya. Oh, one them. Lazo. Dot what think kaga. Lazo. Like that, sir. Tonazo. Tonazo gile wanya na wall this girl. Abekola be ma mo ka here. Cho meeting buta. Whatever reverse bia. Pro like that. Be outside that, be outside that. Be outside that side that. The one here front. Let him know TK that or TK baby. Can't breathe. A church here be put to here. What pack again? Huh? Emma. Yes, sir. But the Lego get too much. Mbasa. Then let him pass the baba inside. Huh? Where I can't put a fat tamprani make a good year. We got what put a everyone chef for that chafuta. Panta get inside get half a yan non menga. If I for Talia. Yes, sir. Chinaya. Sandra. Hey, listen. Focus on here now. Give me kitty the Nanyaga. Oh, yeah, what I can put that in. What put that in? Remove it. Bishop, I stay young. Go where put you, Mampo. Well, let's land you 19 years. Give me a voice, get an email like this. Attack a voice, Ndi. I am walking shining like this. Open that your eye because you get here, Gemania. Listen, the church here bring you down and I will block you. If you think I'm joking here, okay. You cannot get me shine where I am blindness is to here. Bokesha that I got. Mr. Bokesha, you may tell me to here. Chinaya or Sandra. Chinayonya. Mobodo. Bokesha. Bokesha the Yamana of man. Who on your bed? Enugu. I am coming east. That for 28. A more than one. Mba. Bokesha that eyes. Open that your eye, Bokesha. With eyelashes now, natural eyelashes. With a cover Tanya going on made the mother here. Bokesha Anya. Call I for Tona where I say, boy, Abaramia. Not all like that. You got all like what I do. I don't finance him.
Gene ke ko Public administration. which school? Abia Poly. Gene ke na aro. Ana m ere akwa. Ke bi na watch ai. Abia State. E wepụla akpa nwa. Mba. E wepụla nwa mbụ. Mba. Ị na-eme ihe ụmụ nwaanyị na-eme. Mba. Nlekọta nwaanyị na nwaanyị. Mba. Bọkeshi anya ahụ. Ije akwụ n'ụzọ. Mba. Nne gị na nna gị ọ dị ndụ. Yes, sir. Ị gbaala ara mbụ. Get out of this place. Get out of this place. Get out of this place. Sorry. Get out of. Hello. Belangambo. Abịala m nga mbụ mana that day enwere m accident so gị si na ihe mere m nọkwa na ya ala na mbịazika inye m di. Gịnị ka ị kpọrọ? Ataga m abacha. Ịtaga abacha. Abacha ka esiri ike ịtaga like this upon ote ha nnọọ ka balloon. Ị ka akpụ ya n'ọnụ. Ịtaga abacha na-atacha loye. Ịtaga abacha. Iti tati no swallow it Chineke agbaghị ọkụ. Rọbọ ka ịbụ. Branga ịtaga abacha ka kpụrụkwa ya n'ọnụ bịa nga bịa ataga abacha. Bishop Eliwe. Dem you ibra for interview ke lo de abacha. Loye. Alụọla m ya ha. Alụọla m ya. Branga bịa ịtaga abacha. Bere gwa m si wo remove. Telepone na la ke bilota ke lazo. Eish. Teleros ra. Eish. Yiri akwa nge just abachi. Chere. Teleros ana. Emola nwa. Amụbe m nwa. Ịma na agbajiri m ụkwụ mgbe ahụ enwere m accident n'ụkwụ m. Ị gbajiri ụkwụ ịgbajiri ele ihe ọ bịara si bịa ele ihe o nwere to do with afọ gị bịa ịkọva ọtọ gị. Ịma na you last hold on that from one place madam explain. Yes, bịa front come forward. Ụkwụ ịgbajiri ele ihe o nwere to do with afọ gị ịkọva gị otele gị. Bishop wata afọ m dị ama m. Telero sana. Na wata afọ gị dị. Nwa agbọghọ bịa dị oke dị emube nwa before. Amụbe m nwa. Amụbe m nwa. Elekwana ngara gị ọnụ. Lekwara m. Nlekwana gị. Lazo. Elengo kwa gbajiri. Awụ nga. Mana ọ laala. Wetu ụkwụ gị. Tọọ n'azụ gị. Were reverse bịa. Ha ọ afọ ahụ bịara n'azụ itele gị bịa na-ega ka ọgịnị. Gịnị dị ihe? Ọ wetele m. Na o wetele gị. Enyi ya gị na ndị dibịa ọrụkọ ga. Mpam onye dibịa. Ese? Mpam onye dibịa. Gị nwa bụ onye dibịa. Mpam onye dibịa. Okay, ọnwụọ na ka ọ dị ndụ. Mba, ọ dị ndụ ọnwụbe. Ọnwụbe. Okay, nọrọ ọdụ. Oh, Bishop. Gbanyụọ ihe ọbụla mekara noise dị ya. Banyana m ya. Nna gị onye dibịa.
Bishop. Ah. Auntie anya ha ga ogun. Mo Chioma. Auntie ye weli we biko ba kamera ni huwa wara ga kamera ile ihe awara nwa native doctor. Ba ya ni huwa abela nga chomi hi na mmemme na ga enwe problem. Biko kwa just ke gbe bra here na enwere mpampa gara gị. Apagara gị mba sese no here. Ngwara gị okwu ọjọọ. Ana futakwala m. Oh. Na go onye dibia ewu na ọkụkọ ndị mmadụ weta gị ọwụ n'afọ gị ka anyị nye gị ka ọwụ gị irighị. Ana m ata n'elu, ana m ata ọkụkọ. Azụ ka m na-ata. Ha na-ewetara nna gị azụ na ji eji atụ gị aja. Mba, ya na-ewetara mpa m nna m efi. Iji ata na nna ma. Ana m ata. Then afọ gị kpọkọ mere ụtọ ọwụ n'afọ gị ka a na-atụ aja ka ọ ka a na-eji agba afa. Oh yeah, oh okay, man, putting accident. So Afọ abịa na-asa gị. Breeze as now ebe mgbe mere m operation. Breeze bara n'ime, so m ka na-treat before ha carry like this. And ọgwụ m nara ga the thing na treat many of. Ma ndị mere m the operation emete m ọfụma. Okay. Bedara nga mbara gị mba. Enwe mgbe ịbara m Bishop. Agwa m na-aga kwesị ọwụ dibịa. Ka eme na imiti ya gwa ya sị chọrọ adị ya gbara gị afa gị nweta di. Akụ ị na-enye di, onye m ji bịa nụ nga mgbe isi na ụkwụ m la m bịa ka inye m di, ụkwụ m ala onye m ji bịa n'ugbo. Na m na-enye di. Mgbe isi ụkwụ m la m bịa ka inye m di, so ụkwụ m ala. Mgbara gị nke ole. Mgbe ahụ m nwere accident mgbe ahụ gị sị m na mgbe anọ m n'ụlọ ọgwụ gị sị m na m ka ihe mere imiti nna gị ihe mere ya ime gị nna gị agba afa maka di gị abịara gị. Bishop ha bụgodị na mpa m onye native doctor emin na ọ ga-enye m di, nyere m di, nye m di. Esi nna gị ka dị ndụ. Nna m ka dị ndụ. Ede sure. Ịnụkwanụ m mpa m last week last December ka o mere 50 years ka anyị mere celebrate her birthday ya. There's a camera of my bag. Auntie Saha Oga. Mo Chioma. Auntie Choma onye. Chioma Ozioma. Auntie Dafole. Adim 28 years. Naga ọgbala mmadụ ara mbụ. Ọ na-agwọ ndị ara mba. O ji agwọ ndị ara, ọ na-akọ ndị mmadụ ara. Family na-agwọ ndị ara. Ya wụ na ara dị ha. Nwụrụ onye ara nọ n'ụlọ unu. Ndị ara nọ, ndị agụga ha nọ. Na family nna gị na nne gị. Ebe mpa m rụpụrụla ha ụlọ ebe a na-etriti. Ha nọ si side unu. Ha nọ side, mana ọwụ n'ụlọ ka ha nọ. Gị nwere gbala ara mbụ. Mba, gbabe m ara. Iji anya. Ana m anyị ma naanị m nọrọ. Iberibe ọ dịghị? Mba, iberibe adịghị. Iwepụla nwa mbụ? Mba, wepụbe m nwa mbụ. Iwe onye ebe? Abụ m onye Imo steeti. Auntie ebe n'Imo steeti? Abụ m onye isi ala mba nnọọ. Ele ihe taga kwado destiny again. Osuwule gị. La anya atọkwa m this problem o. Gị gbatuo na aka kụrụ nna gị na ya enye gị di. Nnọla ya respect la ya kwado okwu kụrụ bere chọm na. Unu agbatuo na achọ mmadụ ịbịa na respect onwe gị o. Oh, Bishop. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Agachaghị m.
It will drop out. I come now from accident. I'm an maybe the. Imaneshi. Oh, I'm nation. I will make chef. Mado letra laga. Bishop, mother bo. Auntie Janyu. I'm a man of money. Ijanyu. Some of my. Again, you load in Queenity. I'm me to go to you. Tiweno. Bishop, I'm no mom tea na kwa guy we. Akabe we were Tiweno na mo amega avoid that some problem on na. Tiweno mpu me mega tafie poram here. Galiti. Ay. Shit. Huh? Mtiran me back. The men they are now. What are you delaying? Bidona po t-shirt impo. The way coming and getting around a bed there. Go show him on you go dinner shirt. I got minutes. Ew. Ne back. The shit. One year dibia. Aish. Oof. Genotype okay. Genotype okay. Genotype okay. Genotype okay. Mba. Genotype okay. Chile kabago ko this girl. I'm a captain. I go joke. Genotype okay. Give me a be e wamishi. Shop ne come to town. Oh wait, Monday. Look at. Look at to take the possessive or bad gem one year. Ebranga be regret me in one pingo round. Genotype okay again. Genotype mo. Blood group okay again. O positive. I have a phone number. 070 4322 8870. Boy also. 070 4322 8870.